Nti adekwa. Mubeza ya Pungwafi here the local government. I am here to tell you the truth about difference between Asian continent and European continent. Igato, may give away. You will not share my video. Share my video to keep your brothers and your relatives and your friends updated. Outside Batanoka. If you want to travel to European continent, Europe have a speed at Batego. Nne m ndeewonu, ama m na unu niile na ọfụma n'ụbọchị nke taa. Biko nu ka anyị tinye ntị n'ala gee ihe a nwanne anyị nwoke kwu maka ọkwa ọ mara ebe a dị oke mkpa maka ụmụ nwanne anyị na-achọ ije obodo oyibo. Ị ga-afụ ọtụtụ ndị mmadụ ndị na-eme akwụkwọ ọghọrịa gị ka o mere gị akwụkwọ Kuwait, ka o mere gị akwụkwọ Saudi Arabia. Ịrụzie Kuwait ọ bụrụ na ọrụ adịghị ebe a, iruo Saudi Arabia ọrụ adịghị, na-akwụgharịsị ịkwụgharịgide ihe ọzọzi bụ ịchọwa ihe ọjọọ ị ga-eme, chọba ntụ ị ga-ebu ka ị wee bilọngụọ ka agụụ hapụ igbu gị. Biko nụ ndị be anyị geenụ ntị n'ihe a. Onye ọbụla na-emerụ mmadụ akwụkwọ ka ị mara obodo ị ga-eje na obodo ịma njem. Ọ bụrụ na ihe a nwanne anyị nwoke na-ekwu ebe a bụ eziokwu, biko ihe a dị mkpa bikos ụmụ ikorobịa ya ejefugo ọtụtụ ruo na nka niile dị iche iche n'ụwa niile a. Ọ ndị be anyị jụrụ ya, ndị be anyị jụrụ ya maka gịnị? Ụfọdụ ka a ghọrịrị aghọrị, ha jezie mba obodo a ọ bụrụ na onwe ha ọrụ dị. Unu fụrụ ihe na-eme na mba South Africa, ụmụ ikorobịa anyị jụ ụmụ ihe onyonyo ese ndịrị m mgbe ifu nwa ikorobịa ọjọs na-akpụ otete ezi sọsọ Chineke ma ihe dị ya n'obi o ji wee jee na-akpụo otete nwa ozi a na-achọzi onye mmụ ya anụ ka ndị be ha bịa marụkwa na nwanne ha nwoke tara afọ wee jee mba South Africa nekwa na ọ bụrụgo onye nwụrụ anwụ. Biko nụ ka ụmụ ikorobịa anyị, biko nụ ka unu kpachara anya gee na ihe onyonyo a maka ngị nwa na-achọ ije obodo oyibo ka ị mara ebe ị ga-eje na ebe ịma nje. Na ọkwanụ mmadụ nwe ọgọdọ a ewu na-atakasị ya ebe niile, o metụ anya o metụ imi. Biko nụ ka anyị geenụ ntị. Europe is a continent of ndị na-enwe ndidi. Ndị ndidi ada atụ ya n'ike na Europe. If you are planning to travel to Europe, I want you to bring out 20 years. Fork out 20 years, 10 or 15 out of your age. Keep it in front, because for you to balance in Europe, you must spend 20 years, 15 years or 10 before you balance. That is why Asian continent seems to be the fastest continent where you will go and make money. It is not all Asian countries that you will go and make money faster. If you don't share this video, you are killing a lot of souls. You are destroying a lot of souls. I that is telling you what I'm telling you, I'm telling you for you to be on aware, to be on alert, to share this video massively, to encourage and not to allow others to be in trouble. Ade moko na Europe, ade eji fast lane aga Europe. Europe bụ obodo ndị ndidi. Those that are ready to be patient only goes to Europe. Europe awụ ihe 2 years ikpata ego, ọwụ ihe 3 nke o ji awụ ihe 5. Europe bụ ndị nwere ndidi, ndị obi ndidi. Remember, it is only the patient dog is the fastest, the strongest bone. That is Europe. Asia is the fastest continent where 1 year, 2 years, 3 years, 4 or 5 you don't blow, depending your activity and depending your country you are. Now listen to me. I want to repeat this video and I want you to share this video massively. There is no job in India, no work in India, no work in Cambodia, no work in Vietnam, Laos, Thailand, Indonesia, China, Vietnam, Nepal, Turkey, Cyprus. There is no work in all this country. Kuwait, job opportunity in Kuwait is only 20%. Nime 100, in 100 you find out 20%. Is there any good work there? Kazakhstan, Kyrgyzstan, Uzbekistan, Pakistan, Afghanistan, Lebanon, there is no work there. Hong Kong, there is work in Hong Kong. Adime Maoko Hong Kong. Akama Adibaya for now. South Korea, there is 100% work in South Korea. Japan, 150%. No baba. Ira hochora mutongo na Japan. Otilo, you don't go. Don't go to Europe. Go chap chap. Europe are we chap chap. Please.
Or we je Europe. Iba ihe dị ka Canada ma UK. Or Switzerland. You talk ibi endu a na-ebi n'echi adi a na-egi na nga. Na-egi na 50 years imprisonment. Everything goes in Asia. Gwongwo. Biko, share the video. Don't be scammed. Onwe kwa ọrụ na Singapore. Maleti onwe ọrụ dị ane. Stop giving your money to all these agents of darkness. Now, you must do what? Share this video to be updated. If you are going to a working country in Asia, Hong Kong, Japan, or South Korea, go back. We are now going to see no na Kuwait. Onwaro no dia. We be na Kuwait. Obro ndi COG 10 na arụ ọrụ. Ya hu no ọrụ no dia. Imagine pe Kuwait wari Japan na South Korea. Nti odekwa. Wait for my next update on traveling. Mma na apia gila mba. Oku ihunu ndị a na-eri ego mmadụ, ndị a na-agọrị ndị be anyị. Calm down. Karma is coming. Unu ga-akwụ ụgwọ mana ọnwụ mana ndụ. Nti odekwa. Share this video. Isaiah is here to help you. Because Europe will take 20 years to establish yourself. But Asia, obodo dị ka Japan, JP. Iba JP ti no nwe na ramani na enwe mental problem. Share this video. Thank you. Nti odekwa, pass like this. Kanjakwa apụta. Next update is waiting. Any country you want to travel in Asia for work, comment it on my comment section. I will tell you yes or no, if there is work there or not. I am out to assist you. I don't care. I will tell you nothing but the truth. Thank you. Yeah, guys, share this video. Share this video. Thank you.